Ọ bụ oge mwute na ịtụgharị uche n'oge e nyere ozu late Odoziakụ Victoria Agụlue Okoye na Osile Village, Ogbunike, kansụl ime obodo Oyi nke steeti a. Odoziakụ Agụlue Okoye nagoro mmụọ tutu ruo ọnwụ ya ka ọ gbachara afọ 59 bụ onye ọrụ National Youth Service Corps NYSC, ebe ọ gbagoro n'ogogo Assistant Director tupu o wee na mmụọ. Ọ bụkwa ezigbote onye otu Kraịst ma bụrụ onye mmepụrụ onye ọ na-ahịara ahụ. Onye nta akụkọ ya bụ Chibụzọ Obidike kọrọ akụkọ a n'uju ka enyemozu ahụ si wee gaa. Akwamozu ahụ bụ ndị gụnyere otu ụlọọrụ NYSC ya nakwa ndị ikwu na ibe, ndị enyi nakwazi ndị ezinụlọ bụ nke jupụtara n'anya mmiri n'ihe ike dakporo ha ma yọzie Chineke bi n'igwe ka ọ nabata mkpụrụ obi nwaada ahụ. N'okwu Chukwu ya na ụka elimozu ahụ, Reverend Ifeanyi Chukwuma, onye Our Savior Church nke dị n'Ogbunike, dọrọ ndị otu Kraịst aka na ntị ka ha hapụ ịdị na-atagbu onwe ha n'azụ ya nakwa ebu ilo. O kwuru na Oriakụ Agụlue Okoye nke lagoro mmụọ ewetago njem ya na ụwa n'isi njedebe ma bụzeru onye nọ n'ebe a ga-ekpe ya ikpe ka njem ya n'ụwa si dị. Ọ yọzikwara ndị niile bịara ebe ahụ ka ha were ohere a wee na-emi anya n'ime ha ma mee ka ụzọ ha kwụrụ ọtọ. N'okwu mmeda obi nyegara ndị ezinụlọ ahụ, onye okwupụta okwu nke ndị otu NYSC Maazị Okechukwu Paul kọwara uru nwaada alagoro mmụọ bara ha site na ka o si achị ha nakwa ihe enyemaka ndị ọzọ o nyechegoro ha ma kwekwezie nkwa na ha ga na-esoro ụkpụrụ ụkwụ ya oge ọ dị ndụ. N'okwu ha n'otu n'otu, onye Managing Director ụlọọrụ Anambra Broadcasting Service bụ Sachido Obidiegwu ya nakwa onye ọgọ nwaada ahụ nwụrụ anwụ bụ Maazị Roy Ekwunife bụ onye ọrụ ABS kwuru na ọ ma na ọnwụ Oriakụ Agụlue Okoye bụ ihe mwute nyegara ndị niile hụrụ ya n'anya nakwazi ndị ọ hụrụ n'anya ma kpekwezie ka Chineke gbaa ha niile ume. N'aka nke ya, nwa nwaanyị onye ahụ lagoro mmụọ bụ Favour Agụlue Okoye ya nakwa nwa nwanne onye ahụ lagoro mmụọ Darin Anụmba kwuru na ha fụtara nwaada lagoro mmụọ dịka onye nlegara anya n'ọtụtụ ihe n'ihi maka okwu ndụmọdụ nakwa enyemaka ọ na-enyere ha nakwazi ọtụtụ ndị mmadụ ma yọkwazịa Chineke ka ọ nabata mkpụrụ obi ya na ndokwa. N'okwu ekene ha, nwanne nwaada lara mmụọ bụ Dọkịnta Emmanuel Anụmba gosipụtara obi ekene ya nyegara Chineke maka ndụ nwanne ya nwaanyị biri ma kọwazikwe na nwanne ya nwaanyị bijuru ndụ n'isi n'ihi na mgbe ọ dị ndụ na o ji ndụ ya nakwazi ihe o nwe wee fee Chineke nakwa obodo. Mmemme akwamozu ahụ bụ mgbe ndị ikwu na ibe nakwazi ndị enyi bụ ndị bịara mgbaru nyegara ezinụlọ ahụ nakwa ọtụtụ egwu ọdịnala agbalụ.